Anọ m na Ogbaru main market, relief market, aba ka nọ. Ụmụnna anyị niile na-aba nwere ihe ha complain mụ. Ọ bụ ife mgbawa obi ka ọ bụ ife somebody mere fe onye ahụ ji because of political power gọvanọ nyere ya wele na-apụfa shop fa n'ike and was stranded for years now. 3 years ago ka ọ na-apụ na shop ọnụ 2023 ka ọ na-apụ na shop ọnụ and always use because of Governor Soludo nyere ya power as chairman of Ogbaru main market always nala ha shop. So unu ga-anụ national government. So unu ga-anụ from them go know exactly what happened. Shop mo deba ndewo. Shop mo deba. Olodi ya akwadolu eku ebe anwa si na ya akụ shop mana alụchakwa ya onye bịa gwa anyị ahụ ndị isi ọchụ. Na ya akụti shop deba mana akụticha ya na alụcha ya na onye nwekwa shop ebe a enwetakwa. So anyị nwechakwa ahụ ri onye nweta alụchasị shop. Ọ bụzie na iwe na awa. Nweta shop ebe ọ bụ na inwe ha mgbe na-akwụghalị mụ na ọga m kịta anyị na-akwụghalị na Igbo anyị enweghịzi shop onweghị ebe anyị kpọziri shop anyị na-agbazi ọsọ afịa kịta ife alụbọọlụ anụnwa achọrọ elu ebe ife alụbọọlụ achọrọ ilu ebe ọga m gakwuru nrubisi ọchịọbụ chiamanụ na-achị n'ahịa bịa na ọsọsọ shop a bụ shop ya nwere na rere ibu a ya malite o esi wee ma emechaa ka ya rige elubu ya ihe ọcha ya anyasị ahụ yo steeti nrubisi ọchịọbụ chiamanụ rere ọ kpọchiri obi o mere anything maka ya nyanwa na onwe ya nwetakwa shop ebe a nwechakwa ndị o nyechakwa shop o lere na elere ma ndị a na-ere ntị mụ na ọga nọrịzie kịta na-agba ọsọ ya bụ ihe adịrọ m obi mma biko ụmụnna ụnụ maletu na-esi emenyere anyị aka nyere anyị aka biko Gọvanọ Soludo biko ana m arịọ ọbụla anyị biko ka ụnụ gbatala anyị ọsọ enyemaka. So since now shop ga-anago since nọọzi m na shop ọsọ ahịa ka m na-agbazi na reri since 2023 ụmụnna anyị ndị Igbo ka ọ na-afụ ife ụmụnna anyị na-agamiga onye ji political power oyuzo na-eme na ọdụ na-ebe akwa maka ihe a nna alalụ ụlọ na-ebe akwa o wutere too much ịnalụ mmadụ ihe n'ike ọ dịrọ mma. Another person. Good afternoon everybody. Biko nila n'onu afa m bụ Emeka Mama from Enugu State Mbeze North Local Government. Ihe bụ m wee bịa ebe anụ abụrụ ịyọ ndị niile na n'okwu anụ na-ekwu na shọpụ debe anụ ndị ahụ n'ufugasịrị enwere m shọpụ n'ime 4 m goro ego kpuchi ego and ka m si wee egoro m by ịnara mmadụ ya n'ike na-egoro m n'aka ndị nwebiri enwe and the shop na-emezi since 1994 m wee go ye na 2002 ka m goziri shop ka a na-ekwu egwu aka abịa kutuse the places si na emeche ka arụgharịa ya reform garịa ya nyeghachi ndị nwe elu. The shop dị 15 in number arụgharịsịa ya lụda 22 in number all the 15 in number arụgharịsịa ya lụda 22 in number. So n'ime 22 in number anwa enwero nke nyeziri izi nwa na-ekwekwa uchu mbụ m dị ya n'ebe a and nke bezokwe bụ anyị emeghị ihe niile anyị na-eme gba mbọ niile anyị ga-agba mana our chairman bụ Ndubisi Ọchọgụ ka anyị yọgoro onye anyị nwere ike ịyọ ka onye anyị shọpụ anyị mana otu abụrụ n'ezi anyị wee nọrọ ebe a na-ayọ ụmụnne m niile ndị Igbo our excellency Gọvanọ Chukwuma Soludo biko ama m n'okwu anụnwa m na-ekwu bụ na ama m na gị nwa bụ our gọvanọ ị nwere intention ime mmadụ ọdụka ihe anụnwa and anyị ncha niile gbakọrọ aka ọnụ kwere na Chukwu zee ekpele n'ọgụ maka anyị so n'azụ till 8 years. Anyị wee na-ayọ gị biko our able governor biko ka ịgbọtara ya ọsọ enyemaka na ya bụ ije n'ije anụ nwa fego onye ọbụla n'ime anyị alụ ụfọdụ n'ime anyị ihe a dị involve anọ nwere ebe a because ụfọdụ ha n'ime ha dago stove ụfọdụ nọ na ọkụ ọya and shop anyị nọ na-abụrụ shop anyị chọrọ ikilem ekilem na anyị jide ya akwụkwọ and document ihe niile anyị ji wee bụ nwere the shop and nke bụ eziokwu anyị bido na-akwụkwọ niile na-akwụ storage fee everything dị intact our paper zuru ezu ka akwụkwọ so ezu akwa shop so ezu biko nụ n'ọha ayịyọ ka anyị na ya anaghị anyị na ya ọ bụ biko ndị niile nụrụ okwu anụnwa our able governor biko ka ịgbọta ya ọsọ enyemaka na ya bụ ije n'ije anụnwa onye n'isi mmadụ nke bụ eziokwu na threat dịzikwara anyị etiti anyị nwaanyị bụ ndị nwe the shop
na anyị kwukọrịa adịfuo maọbụ ebe anyị nwe n'otu n'ọkwa biko ndị nọ n'okwu anụ a biko unu tinye ọnụ na ya ma nyere anyị aka n'ọnọdụ a ọnọdụ anụ anyị nwa best toju daalụnụ biko ụmụnne m afọ m Ndubezọra dị egwu since m nwee shop ahụ 202 ka shop ka m nweta allocation a nweta ihe na-anọ na shop a for long 2023 ka ọ na-apụta shop a bịarie si na ọ ga-enye anyị shop anyị kwuru dan onye nche shop abụchazie shop ụnụ ejekwazi otu anyị na isi onye kpa shop ụnụ ọbụkọ ọbụla gba ọstọnụzie egwu ụlọ onye tọnụzie bụchazie shop rentwezie na-ere ndị ọrịa rent ndị ọrịa rent since onye kpa shop anyị na-ene abalị na-ayọ edu ka anyị na-eme ụdọ ọjụ just na ewuke dị anyị kemgbe igo dị shop ya na-emezi location 2002 ka gụnwa na onwe gị gotere shop onwe gị ị na-akwụ ụgwọ na ntị sọ ọgụ nwe ya enwe gụnwa nwe the shop okay gụnwa nwe the shop igole since the year 2002 ka ị nwe the shop oluzie mgbe Soludo nyere ọrụ as a chairman ka afọ the man Ndubisi Ọchọgụ oluzie mgbe onye ọlụkwo oluzie mgbe gọvanọ Soludo nyere ọrụ ojizie political power chụpụsị ọnụ lụọ the shop weleziere elezie ụna na ozie stranded let's see my receipt. Okay, receipt gather. No problem. No problem. Happy. Just happy. So now go to the receipt here. You look at it. Put my location, everything. Oh yeah. What's up? I'm from Enugu State. I go to my shop here. Well, no, I'm saying. Come when did you see? Come Soludo Biana and did you see power? Then did you see the power? Yes, no, I'm not shop. I never did know you got to 200,000. I will do. See, there's all you got to 200,000. I'm more man shopping good overseas in the use. About 10,000 women. About 10,000 euro. Then did you see the I say so. What do you know? Can we go to the shop? Can we go to the shop? 2010, can we go to the shop? Where the shop? Oh, that's another one in 2023. And since I was in here now, people stranded. And they got on a shop and I got first. They got a shop and I got from all the girls. Let's see many people are going here. But I need to stranded. After move Sunday, when I shop. Ndubisi Ọchọgụ na JCC eji wee si anya na-elebe n'anya. Since 2002 ka shop ma ji bido mewe. 2002 ka o ji wee nọrọ n'aka. Okay, ka iji go to shop. Ka o ji wee bụrụ my own. Eji m original akwụkwọ ya na-akwụ storage na-akwụ allocation ihe niile dị na ya na mma akwụ ya. Nalụ m ya maka ha nọ na power. Wee na-abịa since ahụ nwezi ihe m na-eme achụpụrụ m na shop. Kurie shop m ebe ngwa ahịa dị ya tupu na shop m maka na onwe ihe m na-eme. Ụmụnna anyị niile dị stranded since 2023 ozi ha na-azụ ọ napụba shop fa and ọ fenwe shop ọ bụrụ na ọ na-eme na ọ na-aza ana no all because of political power onye anyị zuru na gọvanọ Soludo nyere ya ka o ji wee na-eme ife ati ụmụnna anyị ha do stranded ọ na ha shop let the shop because of all Governor Soludo nyere ya and I know that Governor Soludo is not supporting this evil. Biko ndị ọma na-ege ntị ekenekwa m onye ọbụla ehihie ọma na afọ m bụ Mr. Ifeanyi Chukwu Innocent Eziala. Abụ m onye Imo State from Mbano. Ana m azụ ahịa na Ogbaru main market since 1985. Nna m bidoro zụba ahịa ebe a mụ agụcha akwụkwọ wee soro wee zụbakwa ahịa. Egoro m shop m na 2007. Oge o si gbatazi nkịta akwụrụ na abịaziri na asịzi anyị na shop ahịa nwa na ahịa arụgharị ya alụsịzi ya ka anyị chi ya kwa na the shop onye ọbụla jidekwa akwụkwọ original paper asị ha nsogbu adịrọ ekwu aka enye anyị 48 hours to pack out ihe ọzọ anyị fụzi akụrụ shop butuo ọzọ ebido lụbasie shop alụba shop lụsịa shop na-elezi shop na-elesi ndị mmadụ shop na-erenti ma chairman na onwe ya bụ Ndubisi Ọchọgụ sokwa nwekwa shop ebe a na so many other persons. So I appeal to the office of the governor, Professor Charles Soludo, all out to Ndị Anambra, dịka udo isu ọhịa. Let him come to our rescue. Na mmegide adịrọ mma. I'm a part and parcel of Apuga. I'm in fully support of Soludo.
administration. Our governor, sir, please come to our rescue. Long live Anambra State. Long live Soludo. We will live long. When I should go inside the shop right now. Oh, the shops. Okay, the shops. If you need. These are the shops. Now the shops. So that is the shops. All these places. All these places. All these places. All these places. All these shops. So many people. On an honey now. All these places. All these places. All shop I have here. Ana for I be here. Every shop. This shop, Halo Sugar shop. That is that shop I follow. I now go to government since 1994. Shop I will taking. You be sakuto shop I will taking. Shop with 16 shop. Or let's say shop. Look at 22. Now let's shop 10 million, 12 million. You be second na shop I. Jeba allocation or zotin here. Funny enough, for any shop market na bank, you can go and verify. Open a shop authentic. Bank MNG and your go. So for any where shop where na go up to today. You be say another shop, put your shop, let's say shop, lot 22, na let shop. Na 16 shops, not even one. You know the wickedness in here. What's a wicked generation? I'll be getting series of threats. Man, what a series of threats from the office of the executive chairman to be such of. I have been going to Samata, go to office of the PPRO Anambra State in the name of Tochukwu Kenga. I complain about this matter. I'm going to be such of. Ya jenya shop I. Can you go get seen on the name make it I? To be society no government. National acquire compensation 150,000. To be such of. Western and the government don't you about 200,000 each person. Now we have 200,000 naira. I send the account number. What is the shop I any system? Let's say I what is say I kere. Well, let's say 22. You be seen and know to everybody shop even one. You are not not state government. And the open water. Now governor Soludo, Diku don't kiss off and Kemma. All out to can never be part of this. Can never be in support of such a. Yes, yes. Governor, sir, please come to our rescue. Amen. My life and my life of my brother are in danger. Ndo I want to be seen. I can also know the quo or maybe now. Because but I don't want to lose my life because of that natural yem. Because we are so many. We are about 7 in number. I want to 2, I want to 3. Up to $2 shop. Then let's shop 10 million naira, 12 million. You be saying I shop not even one. Also, I am one of my have money mistakes. Maybe I don't know Anambra. So, Governor, sir, please come to our rescue. Ayo kaina ayo. Ndo I require to be seen I can honor. Long live Anambra State. Long live. The 2 account of one no. Bondoman again take the farm. Una no be folk market. About ogbaru relief market Onitsha. Adro mama deji because of all the governor nyere. When another madi be ife ni ike because of political power adro mama. And I believe that only the justice. Amen. Amen.